Mathias Ezeaku ka asịrị n'owinulu na ntụnye aka ndị mụ pati NDC melu oluzie n'ikpeazụ ka ya agụzi nyabụ ife ọnụ wee sị na otu nwoke a na-akpọ Prof Akubuo wee bukọrọ nyabụ akwụkwọ eji wee binye aka wee rie mbamba ọsọ na afọlọzikwa ya. O tebekwa aka ebe anyị fụrụ ka a na-ebunye Mathias Ezeaku enu wee na-etugasị ya afa dị iche iche wee sị na Mathias Ezeaku winuru na ntụnye aka ndị pati NDC melu iji wee nọchite anya ndị ụzọ ụwa na ugbo etiti na ụlọ omebe iwu House of Leb. Onyazi ka m na-eme ka m dailodu onye bụ akụkọ wetara unu nazikwa na ebe Mathias nọzikwa wee na-eti mkpu na-asị na o meriri onye nwanụ wee bịa bukọrọ nyabụ akwụkwọ wee rie mbamba ọsọ ebe a na-achọ ka agụzie ọnụọgụ sizie na onye nwa bụkwa na ife winu. Nyabụ nwoke wee bịa bukọrọ akwụkwọ anụnwa wee gbaferu na ife ọ na-ekwukwa ife a bụ ka ọ gbakwọ ndị NDC na nyabụ mbinye aka ebinyelu n'ụzọ ụwa anịbefa n'ọkwa nyanwa bụ ife winuru na pati ndị NDC ka fa gbatakwara ya ọsọ enyemaka. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na pati ndị NDC na fa na-aghọkwa ụdị aghụgha na fa na-emekwa ụdị ife anụnwa n'ụzọ be Mathias Ezeaku fa na-echekwa na ọsọsọ pati ndị ọzọ na-aghọ ụdị aghụgha na si kedu mgbe pati ndị NDC bidokwa wee mebe ụdị ife anụnwa. Unu ya abịakwa ka unu gere n'ọnụ Mathias Ezeaku anọkwa m ebe a nọ wee tụọ elekshọn. Ife m fụkwalụ n'ihu akwụkwọ ka m wetara unu dochikwa anụ amalụkwa onye winu tiwelụkwa ọchịchị o winuru nye. Enugu State. Here we held the primary election of NDC, Nigeria Democratic Congress. I won the election in primary election of Federal House of Rep in Ozuwa local government area and also won in Iwetiti. Yes. Then when the party official is about to write the result, now Professor Akubuo ran away with the result. He ran away with the result. What are we saying? What are we saying? We no go green. We no go green. We no go green. We no go green. We now. Calling the attention of our national leader, the distinguished Senator Dixon Saraki, and also our national chairman and our national secretary, in the name of Barrister Ikenna Morgan, to see what is going on in Ozuwa local government area where Mathias Ezeaku, who is aspiring for Federal House of Representatives, won my primary election clearly. Yes. I won clearly. You won. I won clearly. I won in Iwetiti, and that's why I won in Ozuwa. Now, Professor Akubuo have run away with the party official material report. We are here and they are here. They are manipulating people, but we are here to say no. No. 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 We want to inform the leaders of NDC to have it in mind that Professor Akubuo run away with the party material. Yes. Because immediately we stormed here, everyone was shaking. Yes. They are afraid of Ezeaku Ejiofor. Yes. I am the only person that the APC is afraid of. Yes. What's Ozuwan is concerned? What's Ozuwan is concerned? As you can see, thousands of people here. Here standing behind Mathias Ezeaku, my people from Ozuwa local government area. So I just want to bring this thing as a situation report for the national leaders of NDC to take note of what happened in Ozuwa and the Iwetiti. Ezeaku wants the primary election. So
Professor Akubuo should provide the material as soon as possible. Thank you. Yes, sir. Lazarus! Hey, my man, we don't win. Lazarus! Man, you never see my face. Yes. Ezeaku, you are going to be the best candidate. Hey!